There are 3 types of tone marks in Igbo with examples. Akara ụdaolu n'Igbo dị ụzọ 3. Lee ọmụmaatụ ha. Ụda elu. Look at the sign going up. You call it in English high tone. Ụda nsụda. Look at the sign. Flat. You call it mid tone in English. Ụda ala. Look at the sign going down. You call it low tone in English. Examples of them. High tone. Aka. Aka. Hand. Remember, the tone marks is only placed on the vowels. As you can see it here. Aka. Going up, the sound goes up. Anya. Anya. Eye. Isi. Head. Mid tone. Ọzọ. Title. Ọzọ. To cook. Isi. Look at the mid tone here. This one is the mid tone, not this. To sell. Ire. Ire. Examples of low tone. Monkey. You call it enwe. Enwe. Low tone. Enwe. Going down. Blindness. Isi. Isi. That is low tone. Isi. Ground. Ala. Ala. And so on. Ngwa tụsara anyị ihe ozizi a, ị ga-eji nwayọọ na-ama ka esi etinye akara ụdaolu n'Igbo site na ka okwu ahụ si na-ada na ntị gị. Ka emesienụ ndị nke m.